Welcome to my channel. This is your girl Igboticnono. Today is gonna be Igbo vlog. Yes, Igbo on the go, freestyle Igbo learning, like I told you guys. So now, otutu oma, eteterem ubua, ngwa unu ga-eso m ka anyị mee ihe dịrị m n'ụbọchị tata. Unu ga-eso m ka anyị mee ihe dịrị m n'ụbọchị tata. Oya m ka anyị jebe. Tupu anyị bido mewe ihe dịrị m n'ụbọchị tata. Before we start what I have to do today, achọrọ m inegodi ihe na ife onyonyo m. Amegasịa ofu ihe ma ịbụ tupu mbido mewe ife ndị m chọrọ ime. Enwere m olileanya na unu ga-ahụ vidio m na-eme na mbọsị tata n'anya. Maka asịrị m na m na-ewetala unu Igbo on the go, freestyle Igbo learning, dịka m si eme kịta Igbo vlog. Mụ na unu ga-eso wee mechaa ihe niile m ga-eme n'ụbọchị taa, ndị nke m ga-emenwu. Maka na mmechi ha na-eme kịta, achọrọ m ije kpee ekpere ụtụtụ. Mana mmechi ha na-eme kịta, jee kpee ekpere ụtụtụ. Emesigo m ka anyị jebe. My God, we scatter your enemy. Pray. We just finished praying. I had to cut the prayer at some point because it was I really wanted to go intense. So I had to go ekpere ụtụtụ. Yes, mgbe ụfọdụ m na-eso ekpere na online, mgbe ụfọdụ kwa mkpe rosary. N'ụbọchị tata eso m ekpere online ebube mmụọ nsọ. Mara m na nanụ maka nchọkwara isi ya ide ebube mmụọ nsọ na Facebook ma na YouTube. Fada ebube mmụọ nsọ ga-apụta isoro ụtụtụ ọbụla ọ na-eme morning prayer. Ụtụtụ ọbụla ọ na-eme ekpere ụtụtụ ọbụla. Okike iso adịkwa mma ka gị na Chukwu gị na-anọ mgbe niile maka ihe na-eme kịta akara. So ka m mechagara ekpere ụtụtụ akịta, a ga-eje kịta jesa efere, tinye akwa na machine, then mee facials. Ndị ji aka mee ajọsịnchi max mmiri. Kedu ife ọzọ m ga-eme tata? Amara ọzọ ka m na-ejegodi. A na-eje ka mmadụ ife ndị m ga-emegasị. Ugbu a achọrọ m ime iru m facials, nke ndị oyibo na-akpọ facials. M ga-eji aka m mee ya. M ga-etinye mask n'ihu ugbu a. Nweta ya.
ibuzo fichie ihu m. So, yeah. After meeting the mask, vitamin C dị na karị. Aga m emepe ihe nka. Penetu ya n'ime. Maka ọ karị. Yeah. No. Mmadụ kụziri m na kama m ga-ewere ha ncha tinye n'ihu, ndị ahụ dị na ya na-acha ịyafe ayafụ nwunye n'ihe ude na-ete n'iru, ihe moisturizer na-ete n'iru from Ghana ka o si. I got it wrong. It's a cheap product and it works very fine. I found out that all these expensive products doesn't even work. You know, those cheap products they're trying to impress people though. Yeah. They're trying to impress, and because they're trying to impress, they make it so cheap. I'm telling you. Because they're trying to impress, they make it very cheap. So I think I must stick with it. Etechego m ya n'iru. M ga-ebu ya otu a jesa efere. Etinyego m akwa m na-asa na ife nje asa ya. Egosiri m unu mgbe m na-asa ya, mana m nwere ike igosi unu mgbe m na-agbasa ya. Mana etinyego m ya n'ihu. M ga-ebu ya n'ihu for 15 minutes. M ga-ebu ya n'ihu. Etere m ya ọfụma mana ya dịrịzi ụtọ. I'm going to be here for 15 minutes. I'm going to be here to just say efere. Ana m asa efere. Ana m asa ite. Ugbu ana m asa ite. I'm at this stuff until I got this thing off ma. I don't even know if I put it well. Okay, fair enough. One and that's it. As I go my ferry, you don't know. You go see them when I say ferry. You go see them, Mama. You go on our seat.
ana m asa ite ugbu a. Nke a ngaji ofe. Ọ bụkene ofe ngaji rice maka ọbara n'ime ma njiri akụ oke mewe ihe ọzọ ọbụrụ ofe. Na-anyacha ite nyacha ana m anyacha ite ụmụ ọkụ dịcha ebe a ewebigo a ga-etinye ọzọ ọsọ ofu na-achazi eghere m akwa n'ụtụtụ a njita bred njita Igbo ka anyị na-asụkene eghere m akwa njita achịcha is bread. Is bread. Achịcha pụtara bread. Asachago m so m ga-emetọfu ụfọdụ ihe achọrọ m isi n'ụbọchị taa mana ka anyị na-aga ka anyị fụ ka o si aga esinye osikapa n'ọkụ. So guys, I'll be ending this video now. Please, of course, down in the comment section if you enjoyed this vlog in Igbo. Yes, please let me know, because when you let me know, that kind of encourages me to do that particular kind of video all the time. Because yes, on this channel I teach Igbo, right? But I try so many other things on the go. But it's it's my channel, but it's your show. So it's what you want that I bring on this channel. Hope you enjoyed today's video. I made it very short, but if you like it and you want more of it and you want long 30 minutes 20 minutes, let me know down the comment section so I can make it as long as possible. But for now, I made it this way. I would have made it more longer because I want to make jollof rice now, rice and beans, one delicacy that we Africans love. I want to make it right now. I wanted to show you guys on camera, but I just feel the video is getting much long and you guys will not be much interested again. Remember I said it's my channel, but it's your show, right? So I'll be ending this video now. Please do make sure you've subscribed already and you've given this video a thumbs up already, and I'll see you guys in my next video. Do have a wonderful day. Bye. Funny how it's this particular cloth I'm wearing again. I don't know, it's a mistake or coincidence. But we move.